Ma mewe abụghị ụsa ọ na-abụ ụkwa ruo oge ya, o were aka ya darịrị onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda, ebe achọkọtakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenezdee, abalị 24 nke ọnwa itoolu, afọ 2025, n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpu n'ụtụtụ taa. Onwe ka isi tọọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute, ị ga-anụrụ na gọọmenti steeti Imo amalitela ịrụ ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ọhụrụ gbaa gburugburu kansụl ime obodo ndị e nwere na steeti Imo. Ị ga-anụrụkwa n'aka ndị uwe ojii steeti Abịa akparala otu nwaanyị ọwụ ji ụtalị pịagbuo mmadụ. Ị ga-enwekwa ohere nụrụ na ndị ụlọ nzukọ seneti agbapeghana ụlọ ọrụ Natasha. Ngwanụ, tọọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute, ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha, nakwa Nwaada Nwokocha Clara. Gọọmenti steeti Imo amalitela ịrụ ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ọhụrụ, bụ ụlọ akwụkwọ dị nnọọ 105 gbaa gburugburu kansụl ime obodo 27 e nwere na steeti Imo. Ọ bụ onye ntụziaka pụrụ iche nye gọvanọ steeti Imo n'ime ka ọhaneze mara nnọọ ihe na-eme bụ ime ka ọhaneze mara nnọọ ihe na-eme, bụ Prince Eze Ugochukwu, bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị Tuzdee ụnyaahụ. Ya bụ Prince Eze Ugochukwu kọwara na nke a bụ iji nye ogbugbo n'ụkọ enweghị ụlọ akwụkwọ ebe a na-anọ amụ ihe na steeti Imo, ya na ịkwalite ogbe ebe a na-anọ amụ ihe na steeti Imo. Ka nke a na-ewu, gọọmenti steeti Imo amalitela iwe ndị nkụzi n'ọrụ maka ụlọ akwụkwọ ndị e nwere gbaa gburugburu kansụl ime obodo 27 e nwere na steeti a. Onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ praịmarị na sekọndịrị na steeti Imo, bụ Ọkammụta BTO Ikegwuọha, arịọla ndị niile chọrọ ka e wee ha n'ọrụ ndị nkụzi na steeti Imo ka ha gaa na kansụl ime obodo ha jee lee ma aha ha ọ pụtala, ma mekwa ihe ndị ọzọ so ya. Akụkọ a nụrụ ekwuola na ndị obu egbe atọrọla otu onye omeiwu n'ụlọ nzukọ omeiwu steeti Plateau, bụ onye omeiwu na-anọchite anya mpaghara Pankshin South n'ụlọ nzukọ omeiwu steeti ahụ. Ya bụ onye omeiwu a aha ya bụ Honorable Lavun Denti ka a tọrọla n'ụlọ ya dị n'otu obodo ọwụ ama dịka Dong, bụ nke dị na kansụl ime obodo Jos North nke steeti ahụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na kemgbe esi ọnọdụ enweghị nchekwa tọpụrụ ọgọdọ ma gbara ọtọ na ya bụ steeti Plateau. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara o na ndị obu egbe enwekwala mgbe ha wakporo ya bụ obodo Dong n'izu ụka gara aga, tọrọ otu onye ọwụ ji otu afọ efe ala nna anyị, ma tọrọkwuo nwata akwụkwọ mahadum University of Jos. Ndị uwe ojii steeti Abịa agaala aka ka egbe nwere otu nwaanyị ọwa aha ya bụ Oriakụ Victoria Madụbụkọ, bụ onye obodo Ndiambe Ozuitem dị na kansụl ime obodo Bende nke steeti Abịa, maka iji ụtalị pịagbuo otu nwaanyị ọwụ dị afọ 22, 22 years, aha ya bụ Nnenna Eke. Akụkọ a nụrụ kwuru na o ji ụtalị ama dịka okpete ji pịagbuo nwaanyị a dịka ha nwechara esemokwu. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Abịa, bụ CP Danladi Isa, bụ ya mere ka ọha na eze mara maka nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ ndị uwe ojii steeti Abịa dị n'Ụmụahịa. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Abịa kọwara na nwaanyị a eji ụtalị pịagbuo dara ọrịa dịka a pịachara ya ụtalị, bụ ihe kpatara eji maburu ya gaa ụlọ ọgwụ, bụ ebe a nọ kwupụta ya dịka onye nwụrụ anwụ. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Abịa gakwara n'ihu kọwaa na eburula ozu nwaanyị a apịagburu apịagbu buga ya n'ụlọ ọba nchekwa ozu, ma pịnwụrụ nwaanyị ahụ ji ụtalị pịagbuo ya, ebe a nọkwa n'ugbu a na-eme nyocha ịmara kene ka ya bụ mmiri siri baa n'opi ụgbọgịrị. Ndị uwe ojii steeti Anambra apịnwụrụla mmadụ atọ bụ ndị a na-enyo enyo bụ ndị ohi, ma napụtakwa ha ọgba tum tum ụkwụ atọ bụ tricycle n'obodo Awarasi dị na kansụl ime obodo Ụga Agụata nke steeti Anambra. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụnyaahụ bụ Tuzdee. Ndị ahụ ndị uwe ojii pịnwụrụ bụ ndị a na-enyo enyo gụnyere ka o si Sọchukwu Nweke, bụ nwoke gbara afọ 26, bụ 26 years, Emmanuel Eze, bụ nwoke gbara afọ 24, bụ 24 years, nakwa Ọsọndụ Ifeanyị, bụ nwoke gbara afọ 20, bụ 20 years. Ka ọ dị, onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga ekwuola ya hoo ha na a ga-adọkpụrụ ndị a na-enyo enyo gaa nnọọ ụlọikpe ma emecharala nyocha tara ọchịchị gbasara ha. Onye ji ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naijiria na ntuliaka elu zuru ọha ọnụ emere n'ala anyị n'afọ 2023 gara aga, bụ Peter Obi, agbarụọla ihu gbasara nrịkwu elu, ogbugbu a na-egbu ndị ọrụ nchekwa gbaa gburugburu ala anyị. Rekwuru Obi dọrọ ọchịchị dị ugbu a n'ala anyị aka na ntị na ala anyị bụ Naijiria agaghị aga n'ihu na-atụfu ndụ ndị ọrụ nchekwa ya n'ozi site n'ibunye ndị ọrụ nchekwa e nwere n'ala anyị ngwa ihe ndị ha chọrọ ma nyekwa ha ihe ndị ga-akwalite mmụọ ha. Peter Obi kpọkwara oku ka ọchịchị dị ugbu a gbalịa na-akwado ezinụlọ ndị ọrụ nchekwa tụfuru ndụ ha dịka ha nọ na-arụ ọrụ ala anyị bụ Naijiria ọrụ. O kwuru n'ime nke a abụghị ọrụ obi ebere, na kama ọ bụ inye ndị ọrụ nchekwa a tụfuru ndụ ha maka ọdịnamma ala anyị ikpe ziri ezi. Ndị uwe ojii steeti Kano agaala aka ka egbe ma pịnwụrụ otu nwoke ọwụ na-eme onwe ya ka onye uwe ojii, bụkwana onye ji nnọọ ụzọ aghụghọ na-anapụ ọhaneze ego. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Kano bụ nwa amadi ama dịka SP Abdullahi Haruna Kiyawa bụ ya mere ka ọhaneze mara maka nke a na ụbọchị Tuzdee ụnyaahụ. Ọ kọwara na aha onye a anwụchiri bụ Nasiru Shitu, bụkwana onye dị afọ 33. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Kano gara nnọọ n'ihu kọwaa na anwụchiri nwa amadi a n'ogbe ebe ndị mmadụ na-aka enye mkpesa na ndị uwe ojii na-anapụkarị ndị mmadụ ego na steeti Kano. Ka ọ dị, onye kọmishọna ndị uwe ojii steeti Kano bụ CP Ibrahim Adamu Bakore amasịela ndị niile bi na steeti Kano obi ike na n'oge na-adịghị anya a ga-akpọpụ ya bụ nwa amadi na ụlọikpe, ma masie ndị bi na steeti Kano obi ike na ndị uwe ojii steeti Kano ka dị nnọọ uchu n'ọrụ ha ichekwa ndụ ndị steeti ahụ. Akụkọ selitere isi n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee emeela ka o doo ọha na eze anya na ya bụ esemokwu dị n'etiti onye omeiwu na-anọchite anya mpaghara Kogi Central n'ụlọ nzukọ Seneti bụ Natasha Akpoti-Uduaghan na onye isi oche ụlọ nzukọ Seneti bụ Godswill Akpabio ejirila nwayọọ nwayọọ na-adanyụ dịka ọkọ, dịka ndị ụlọ nzukọ Seneti nọrọ na ya bụ ụbọchị Tuzdee ụnyaahụ gbapee ụlọ ọrụ ya bụ Natasha. Ihe nke a pụtara bụ na ya bụ Natasha enweziela ohere ka ọ dị ugbu a ịmalite ọrụ n'ụlọ ọrụ ya dị n'ụlọ nzukọ Seneti. Akụkọ a nụrụ kwuru na ihe mere ya bụ ndị ụlọ nzukọ Seneti ji wee gbapee ụlọ ọrụ Natasha ugbu a bụ ka o nwee ike nwee ohere isoro ibe ya malite ọrụ n'abalị 7 nke ọnwa Ọktoba na-abịa abịa, bụ mgbe ndị ụlọ nzukọ Seneti ga-amalite ha ọrụ. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa, maka na ma elu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa sị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya, gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike ya. Bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Imo amalitela ịrụ ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ọhụrụ gbaa gburugburu kansụl ime obodo ndị e nwere na steeti Imo. Anyị mekwara ka ị nụrụ n'aka ndị uwe ojii steeti Abịa akparala otu nwaanyị ọwụ ji ụtalị pịagbuo mmadụ. Anyị mekwara ka o doo gị anya na ndị ụlọ nzukọ Seneti agbape ha na ụlọ ọrụ Natasha. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa nwada nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ ime na ngagharị. N'oge na-adịghị anya, kpọmkwem mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a, anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Clara, na nkenke, mmiri ọ makwara gị? Very well, but abịa m nọtụ n'ahịa ebe a, enwere nga m nọtụ ahụ ekpere tụ m ọkụ. Nga gị na otu nwoke nọ? Asị m gị, nga m bịara tajara atụ n'ahịa nga. Ebe a na-aṅụ kaikai. Ahụ ekpere tụba O nwere ọkụ. ebe ị gara aga tajara. Oyi atụgbuo m, oyi atụọ m, tụba m. Ọ dị egwu. Awa. Mmiri mere baptism. Mmiri Sorry. mere m baptism. Don't worry, emechaa ka m It is well. Aga m akọ gị mmiri. Ebe ọwụ maka ọdịnamma ndị steeti Imo, it is Don't well. worry, I will dry you the water. Adarayịla m draya draya, adarayịla m ka ọ dị nọrọ ebe ahụ ime na ngagharị. Anyị lọghachie, anyị arazie ya bụ ụdara ka ọ dị dadarara agagharịla agagharị.